Shout it out, hallelujah. This is my third time here, if I'm not mistaken, which I'm sure. Always welcome. And I'm sure I will come back again. My special regard to our daddy and all the coordinators, the men of God, the ministers, the singers, in short, everyone. I appreciate you for being here. I am happy to see you in the presence of God. And as you are here, you will never go back the same. That your heart desire must be granted in Jesus' name. Those of you that celebrate this Christmas will celebrate New Year. And in this coming year, celebration will never cease for your family. In the mighty name of Jesus. On volume 3 we go. I am on time. Let's go.
ya bụkwa ọkachi Chineke n'ime ya gịnị ka m ga-enye gị gịnị ka m ga-enye onye na-eme mma Jehova n'ọkwa gị nwa ihe gbasara David lagoro ya tụrụ oke ọjọọ aga m akọrọ aka na ntutu ugwu ihe onye gbara n'ihu nke ọma ndị oyibo na-akpọrọ ya giant maka na o siri ike wee zitere m ize ozi anyị ga-awa ndị abụ na nke meriri ya ọma ha ga-achịwasị eze ụmụ izire mmeba n'ụjọ ebe onye na Chineke nyere ha ndị ga-abụrụ obi ya n'ihe otu nwa sitere na mkpa ahụ onye akpọrọ David bụ ọzọ Sokoro ya toko, ojijikwa anya ya